Oh ya ka na-akpọ Ogbueshi Mentus. Ogbueshi Mentus. Ị na-anụ maka Ogbueshi Mentus? Ọgwụ akwụkwọ nnebi ya. Onye ka m na-eme na mmadụ onye bụ an injinia under NEPA. Wee na-ekene ekene maka na ọ chọrọ ka ọ pụọ Chineke nye nwee nọdụ ya. Ọ nwa bụ Ogbueshi Mentus emekwuo. Ogbueshi arọ onye ka dị kịta? Even ndị bụ 83 years. 83 years. Na na-afụ ya onye anyị fụ na-esi na outing ya. Ọgwọ jeans na shirt ka oyi. Yes, ihe bata ndị with face cap ya. Ihe bata ndị wee yiri etu a na-etu a ka m si eyiri bifo ntogbu ọgbọ na achọrọ m ka m yibe nke ndị uwe mwụda. Ọ na-enye m nsogbu n'ike igwe. Ị na-anya n'ụkwụ m ịfụ na ife enyi kịta bụ joggers ebe sneakers ya ka m ji aga. Na-enye Chineke ekele. Ogbueshi. Eme anụ ekele. Ogbueshi, I like your appearance. I like your way. Yes, I like it. Because I was brought up by two chicks in America. I just come to go. Ogbueshi, he had taken what in 90 something or 100. Oh, Chineke, ya nyemo bosinga rapo. Mwa na wakwa na kinwa yetuko bocho choka. Amen.